na-abụ nnekọta ọtụtụ ụmụazị anyị ma ndị na-eme content creating ma ndị na-eme ihe ejije na ọtụtụ ife ndị ọzọ anyị ncha na-apụta n'ụdị celebrity ndị ama afa ha so on and so forth. Ife na-eme anyị n'asụsụ Igbo ka m na-etiri mkpu, ana m eti na-akpọ akpọ. Ife na-eme n'asụsụ Igbo ọ na-akawanye njọ, ọ na-akawanye njọ, ọkacha ndị agbụrụ ndị Igbo a amụrụ na amụrụ ife mmeji wee kọwa ya. Ị na-ekwuri ọ na-efu na ọ bụrụ ife niile bụ ntị na anụ ifo. Ihe na-eme anyị si anyị n'aka. Ịfụsị ọtụtụ ụmụazị a na-ajụ ajụjụ, onye jụrụ ajụjụ n'onye Igbo ọsa ya n'oyibo. Ụfọdụ ya asa ọsụrụ nke a ihe aghọta ife ọ na-akọ. A sị nọọ inu ka eji ele ofeke. Igbo na-eme onwe ha, ha sị nọọ mmadụ na-eme ha. Mana a sị na izu ka mma na nneji, kedu ka anyị esi wee gbanwe izu ma ọ bụ na ife onye Igbo ibe gị ebe ndị mba ọzọ nọ, ka anyị esi wee mee? Ọ bụrụ na ndị na-achị ya n'Igbo, the custodians of Igbo cultures, na ndị igwe, ọ bụrụ na isi kpakọrọ anyị ọnụ na anyị ji anya udo were edozi ya n'Igbo, o kwesịghị ka e nwee ụlọ akwụkwọ ya baa n'isi Igbo. Ife emegokwa ya o. Ekwesịghị ka e nwee ụlọ akwụkwọ ya baa n'isi Igbo. Emere anya ya nne na nna kpọkọrọ na ụmụ unu. Mana nke a bụ na mmiri si n'isi wee gbarụ. Ndị gọvanọs anyị Igbo ya nọ nzukọ, ha were oyibo media summit. Traditional rulers, ndị igwe na ndị eze na ndị ichie niile nna n'Igbo, ọ bụrụ na ha ya eme nzukọ, ha na-eji oyibo. Ije n'ụlọ ọba ego, efu na ọtụtụ ndị Igbo anyị n'ebe ahụ afọ oyibo ka ha na-aza. Ịbịa sụọ Igbo sọrọ gị oyibo. Mana ama m na ndị ofe mmanụ n'ebe a na-asụbe ha, ndị ugwu n'ebe ahụ na-asụbe ha. Ịbịa na checkpoint, ife onye uwe ojii ma onye road safety, ị na-asụ Igbo, ịfụkwara afọ Igbo na baji ya, ọ na-asụrụ gị oyibo. Anyị na-ele onwe anyị. Ijezie na Nollywood ofu ife ahụ, mmadụ one ndị Nollywood ka ị ma na ha bụ ndị Igbo? Mmadụ one n'ime ha so eme ihe ejije nke eji Igbo were eme. Mana ama m ndị ofe mmanụ, they always identify, ha na-egosipụta onwe ha ihe esi n'afọ ha wee ma ha. Mana nke Baịbụl onye Igbo ruo na-asa Peter Michael, Rita Donald, ife na-abụ nwere nke bụ afọ Igbo. Ife o ji abụ enye mmadụ fọm asị ya nye dee afa ya, asị gị sọ na first bụ na ịkpọrọ ana afa nna gị amara ebe isi, amajụ gị where are you from. Mmadụ kpọrọ ana Ibrahim dịka afa nna ya, ode ya n'akwụkwọ, ịmajụ ebe o si. Mmadụ kpọọ Ekaite, ịmajụ ebe o si. Mmadụ kpọọ Ainọ, ịmajụ ebe o si. Mana nke inye onye Igbo akwụkwọ ka o dee afa ya, ebe o ya ede sọnem, ode Dominic ma ọ bụ ode Matthew, bedekwa afọ oyibo na-eso ya. Efu na aka ya ajụkwa gị where are you from, maka afa gị ewerubeghị ọgụ ụlọ. O gosipụrụ ya source. Na efe dịka Z-word, ha na-aza afa ha, ha na-asụ asụsụ ha. Anyị eru Z-word na development movie, anyị eruru ha ndị ma ego movie mgbe anyị nọ n'isi. Mana ha ka na-asụ asụsụ ha, ha na-aza afa ha. Translation a na-emebe ebe a ka a na-eme ya, ọ bụrụ ha nwa na-eme ya. Mana nke ndị content creating anyị, ma ndị nke bụ ndị Igbo, ife mee na ndị Igbo ha tụgharị ya n'oyibo, ewuru pantị ruru unyi na-asụrụ ndị mba ọzọ iji agada followers ka i wee fụ na followers ị ga beyond Igbo boundaries. Oyibo nwe na ọ bụrụ na ya amakazi asụ, maka ịmasụ oyibo sụ karịa ndị nwe oyibo, enwe ndị nwe ya nụ. Ma ndị Amerịka ma ndị England, ọ ndị nwe oyibo, they are proud of their language. Anyị na ebe a na-asụ grammatical kwashiọkọ, oyibo anyị amara asụ, Igbo anyị amara asụ, kedu nke anyị emere anyị? N'ọtụtụ ụlọ ụka ndị ofe mmanụ nwe negasị ya, ha na-asụ oyibo mana ha na-edebe ntaprịta onye be ha. Efu na-emecha na ha na-etufu asụsụ ha. Mana bịazie n'ọtụtụ ụlọ ụka dị na ndị Igbo ebe a, ada m ekwu dị n'ebe ndị ọzọ, anyị ada asụ oyibo no interpreta onye Igbo. Mana nke ndị ofe mmanụ a bụ ndị Igbo anyị ka na population na all the churches. Ndị Igbo anyị ka na population, mana ha na-edebe interpreta. Ha ada asụrụ asụsụ ndị aka na population nọ na-asụ ọrụ n'oyibo, abịazie tapie na be ha. Ụnụ afụrụ ka mmadụ si akpọ ife ya ife. Onye na-eme onwe ya, ọ sị na mmadụ na-eme ya. Onye kpọọ ọba ya mkpọkọrọ, ewere ya gafuo afịa. Onye mee onwe ya oke busu achụọ ya ọsọ. Ọ ife onye kpọrọ nkịtị ya ka ọ ya aza. It is very bad ụmụnne m, ọ dị njọ. Onye Igbo ọhụrụ na-amara asụ Igbo kwesịrị ijere mgbaru. Ekwuona m ya ọtụtụ oge. Emere ihe ejije, ema na Jizọs na-asụ Igbo, anyị na-amanasị enu, anyị na-amana enu, onye ọhụrụ na-egoro ya bụ ihe ejije na-enene. Chukwu na-asụ asụsụ niile dị n'ụwa. Chukwu na-asụ asụsụ niile dị n'ụwa. Kedu ife dị so special na ya? Eziokwu nọ ife nnene na ife eji enwe aṅụrị. Mana o kwesịghị ka asụsụ anyị kpere azụ. Ekwuona m ya, ndị oyibo dị proud of their language. Mana nke anyị bụ inferiority complex. Onwe ga-ejuru gị afọ mgbe ọ na ya afụ onwe anyị ka second class citizens. Na efe dịka Wole Soyinka,
onye ofe mmanụ ka ọ bụ, unu na n'afa ya wele Soyinka, he's an arbiter, authority ka ọ bụ. Ọsụwa Yoruba ebe a eme anụ oyibo n'ọnụ ya na efe dịka Chinua Achebe. Ọsụba Igbo ebe a eme anụ oyibo n'ọnụ ya na n'afa ya Chinua Achebe. Na efe dịka Ngozi Okonjo-Iweala na n'afa ya afọ ịta akịta bụ afọ Igbo o gosiri ebe o si. Ọsụba Igbo ebe a eme anụ oyibo n'ọnụ ya na Chimamanda Adichie afọ na-aba abụ afọ Igbo. Ọsụba Igbo eme anụ oyibo n'ọnụ ya, ọ na-asụ asụ na-ede ede. Pete Edochie ofe ife ahụ. Ọsụba Igbo eme anụ oyibo n'ọnụ ya. Kee maka nna anyị Ojukwu. Ọsụba Igbo eme anụ oyibo n'ọnụ ya mana ọ na-asụkwa isi English. Mana ọ banye Ọsụba Igbo eme anụ oyibo n'ọnụ ya. Otu aka ọ dịkwa Maazị Nnamdi Kanu, ụnụ afọ n'afọ Igbo. Ọsụba Igbo eme anụ oyibo n'ọnụ ya. Ọ bụrụ ya ụmụnne m. Ọtụtụ ihe ejiji emerụ eji wee kwalite asụsụ Igbo, ọ ndị ọgbara ọfụ apụta menyụọ ya. Mgbe anyị na akara aka Adamma early 90s, Mike Orife dị mma abịa wepụta Living in Bondage, ọ pụtakwa kwalite asụsụ Igbo, eme tabu ọkwalite asụsụ Igbo. Obinna na ndị otu ya akwụrụ ọtọ lefu asụsụ Igbo ka muvi wee gaa faa ka o wee gaa Afrịka. Ndị ọka mma na ama abịazie na politiks, anyị lere asụsụ Igbo. Oge nna ya Ekwueme na 99 nọ na PDP dịka ndị hiwere otu PDP. Ọkwa onye Igbo nwanne anyị nwoke ji ele ya n'obodo ndị ugwu, ruo ebe ahụ sụba asụsụ ndị ugwu were ya gbariere nwanne ya vootu. Abịa na futbọọlụ, enwe ọtụtụ ndị Igbo ada asa afa ndị Igbo na futbọọlụ. Ha lee afa, ha lee asụsụ ha. Anụcha na enwere ndị ugwu kwadoro ụfọdụ ndị Igbo, ha zaba afa ha ka e wee kwado ha. Ịzaba afa e wee kwado gị, e wee sponsọ gị. O nwe ka nsi wee nụ amụrọ mma eziokwu ife dịka Celestin Babayaro na Emmanuel Babayaro na afa ha na-aza abụrụ afa ha n'afọ onye sponsọ ha na mmadụ na-aba abụrụ ụmụnne. Otu nsi wee nụ kama anyị akwalite asụsụ anyị na-aza afọ anyị, dị proud of it. Kama onye kpata ego zaba Dantata of Igbo land, Dangote of Igbo land, eji obodo ndị ofe mmanụ etie gị echichi, etie gị otu Mbasala. Na-achọ ka mfe onye ugwu bịa za ogbu agụwa na ọfụ ndị ugwu. Ọsọ anyị nwaba ọmụta ọgbakarịa. Ị na-ekwuri na-afụ low class and the middle class celebrity enwere ife ha pasịta. Celebrity social media ịma na ịpụta debe echezọ gị. Celebrity social media ada last, ọ dị ọga nke Nollywood. Ịma na fim na-agacha viral, afụ movie nene movie na-abọ na ịtọ mara ife nwere n'ime nke social media ma oke ma ngwere one video nwee ike ime mara gị ọ video na-abụ ịtọ. Ịkwụsị ịpụta echezọ gị, that's the end of you. Ọ na-eme ka ọkụ gas ọ pụta n'ike, ọ na-ana ike. Onye na-ebuzi anyị isi, anyị chezo ebe anyị si. Ifere na-eme gị disclose your identity. Ekwuona m onye Igbo amara asụ Igbo kwesịrị ijere mgbado. O kwesịrị enwe ife ị na-alụpụta n'ala Igbo, ebe ya afọ Igbo. Nwanne anyị nwoke bụ Chief Innocent Motors, o nwere nke ọlụ baa ya Ikenga afa moto. Onye ka ndị ọcha ji wee were asụsụ ha wee na-akwalite ife ha na-arụ. Kawasaki, Suzuki, Honda, Yamaha, ife niile abụrụ afọ oyibo. Mana anyị na-asụzi ya kwa ụbọchị Yamaha generator, Suzuki motorcycle, ọ dị ka oyibo ka ị na-asụ asụsụ mmadụ. Product a na-agafe, o buru asụsụ a na-aga. O kwesịrị onwe ife na-alụpụta, ọ bụrụ kpe ekere ịbaa ya kịtịkpa, ịbaa ya ekwe mmụọ, ịchụ ofu afa baa ya afọ Igbo wee na-akwalite ya. Nke a bụ onye ọcha bịa ebe a sụọ Igbo, ọtụ ọnụ nkọ wee sụọ ya, anyị akụọrọ ya aka. Onye ọcha sụọ Emeka, anyị amanawe na onye ọcha na-asụ Igbo, ọ sụrụ Emeka. Afa gị ọ bụ Emeka, ọ Emeka ka anyị na-akpụ ya. Ị ya agwa ya na ọ dara ya maka ọ bụrụ ha nwa ha were maka skim kwatuo gị, tiri gị F9 gwa gị na ị dara ya. Ọ kpọọ Emeka, egwu ya na ọ bụrụ Emeka na Emeka. Ọ ka esi akpọ ya. Oge anyị nọ n'ụlọ akwụkwọ ka a na-agwa ofu nwa akwụkwọ ife bụ medula oblongata. Nye nwa kpọọ ya medula oblongata, eke ya ọkpọ n'isi. Onye nkụzi apịa ya tarị kwatuo ya na ọ bụrụ medula oblongata, mana o ji onye Igbo wee sụọ ya medula oblongata. Asị na medula oblongata, mana inene ha na-abụ ifu na o ji onye Igbo wee kpọ nke ya oblongata, mana akwaturu ya. Onye ọcha kpọzie Emeka, anyị manawa enu. O nwoge ngosi na nwaanyị onye ọcha ha dị bụọ ma South Africa ma America a na-anụ, ndị Nnewi na-anụ. Egosi mụ na ihe onyonyo ha ka ha si wee na-atapụ Igbo na-atụ inu n'Igbo, soro na-ekwukwuzi ka a na-akwalite asụsụ Igbo. Ndị ọcha a na-anụ years mụtagoro ụmụ n'ogo 20 something years na bedi. Ndị Nnewi na-anụ ha South Africa ya na onye nke America. Nya ka anyị nwa bụ ndị Igbo, ịnọrọ Enugu, ịnọrọ Lagos, ịnọrọ Nnewi, ịnọrọ Naijiria ebe a, ị na-ekwu na ụmụ gị amara asụ Igbo. Ka eke ihe esi gbanye ha izu ebe ndị mba ọzọ nọ. Ị jụọrọ onwe gị ajụjụ a.
ọ jọgburu onwe ya. Anyị abịara unu mgbarụ zisa adịghị onyonyo aha mụ brọda Paul Chigbo ka ọ dị